Enugu State Police Anti-Court has taken away one of our brother, Igbo Jah, Onye Ogene, Onye, and this is their vehicle, of which they used to bring him to Ituko Eastern Medical, Ituko where they want to deposit his to mortuary. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ ebe a bụ ozi nke anyị si na steeti Enugu wee nweta. Ihe na-akpọtụ na steeti Enugu kamgbe abalị ụnyaahụ bụ ihe gbasara ọnwụ otu nwanne anyị nwoke bụ onye na-akụ egwu, onye ama ama, bụ Maazị Okezie Mba, onye nke ama ama dịka Igbo Jah, onye na-akụ egwu ogene ma na-akụsi ike. Kedu ihe mere ya bụ nwa amadi? A sị na ụnyaahụ bụ Fraịde, mkpụrụ ụbọchị nke 25 nke ọnwa Ọktoba n'afọ 2024 bụ Fraịde 25th October 2024, na o nwere ebe ha gara egwu na Ngwo nke nọ na steeti Enugu. Akụkọ karịrị, ụfọdụ si na ya bụ egwu ha gara na ọ bụ ha na ndị ọrụ uwe ojii na ndị anti-court bụ ihe gara ebe ahụ. Ụfọdụ si na ọ bụ elimozu, akwamozu, ọ dịkasị na ọ nna otu onye n'ime ndị anti-court nke ọ bụ abụ ka anyị ejighị n'aka. Mana ka anyị gagodu na ihe mere, wee sị na ya bụ Igbo Jah na ndị egwu ya akụwa egwu ebe ahụ a gara akwamozu wee kụchaa egwu, wee lọtawazịa, ya niile esoro wee lọtawa n'Enugu town. Wee sị na ka ha na-alọtazi, nke a na-akọkwara unu bụ nnọọ otu n'ime ọtụtụ akụkọ ndị na-efegharị maka na onyeisi ndị ọrụ uwe ojii na steeti Enugu ezipụtalakwanụ ozi gbasara ya bụ ihe nke mere. Wee sị na onyeisi ndị anti-court si ka ha niile soro gaa n'ụlọ ọrụ ha ka ha gaa kụchara ha egwu ebe ahụ. Ha niile wee soro gawa ebe ahụ wee ruo. Igbo Jah na ndị egwu ya amalitekwa ịkụ egwu, kụcha egwu, onye ọbụla agbacha egwu. Anọgide asịsị kpọpụta ndị nọ na nga, ndị nọ na sel, wee kpọpụta ha si Igbo Jah ya nye ha ndụmọdụ. O wee nyewe ha ndụmọdụ, nyecha ha ndụmọdụ, o wee na-apụzi. Anụwazịa ka a na-agba egbe, otu onye wee dasarazi n'ala sị kedu ihe na-eme. O wee bụrụ Igbo Jah ka a gbara ya bụ egbe. Nke ahụ bụ otu n'ime akụkọ ndị anyị nụrụ. Maka ndị na-amaghị ya bụ nwanne anyị nwoke a na-ekwu okwu ya, ma ọ bụ ndị chefurula onye a na-ekwu okwu ya bụ Igbo Jah, na nkenke oge ka anyị na-etu anya na ụmụ obere ihe onyonyo ole na ole bụ ebe ya bụ nwa amadi kụrụla egwu ogene, ka unu cheta onye a na-ekwu maka ya. Ka m bịakwanụ. Utinna mweze wọrọ nwayọ, utinna mweze wọrọ nwayọ, utinna mweze wọrọ nwayọ, ma baga na wọrọ nwayọ, ma baga na ọbọ na-egwu, wọrọ nwayọ ọbọ na-egwu. Nwaanyị odelo ogene Mani hotel ọkwa ịmatala ma cheta ya bụ nwa amadi a na-ekwu okwu ya bụ Igbo Jah, dịka anyị si wee hụ na otu ihe onyonyo nke anyị nwetara
bụ nke anyị ga-egosikwa unu, mana anyị ga-emechi ya bụ ihe onyonyo emechi maka na ọbara karịrị na ya. Onye mere ya bụ ihe onyonyo nọ na ụlọ ọgwụ ama dịka University of Nigerian Teaching Hospital nke dị na Itukwu Ọzara na ya bụ steeti Enugu. Wee na-eme ya bụ ihe onyonyo si na ha bụ ndị ọrụ anti-court, ndị ya bụ ihe nọ na ụlọ ọrụ ha wee mee, buru ozu ya bụ nwa amadi wee gawa na ụlọ nchekwa ozu dị na ya bụ University Teaching Hospital ka ha donye ya ebe ahụ, ma ha emeghị dịka ezinụlọ ya bụ nwa amadi bụ Igbo Jah mara. Ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma nụrụkwanụ otu ozi olu edekọrọ edekọ nke ama dịka recorded voice note nke si n'aka otu onye n'ime ndị nọ ebe ya bụ ihe mere. Ka m bịakwanụ. Enugu State Police Anti-Court has taken away one of our brother, Igbo Jah, Onye Ogene, Onye Une. And this is their vehicle, of which they used to bring him to Itukwu Ọzara, Eastern Medical, Itukwu Ọzara, where they want to deposit it to mortuary without letting the family of the deceased to know anything, to know anything about the incident. But unfortunately, we came here before them. This is Igbo Jah, Wamba, Oyune. Anti-court told him, knowingly, that is Igbo Jah, not by mistake. And they took him to Itukwu Ọzara to deposit us without letting the family to know anything about. Still at the Presidential Road, the youth are reacting over the death of the Ogene legend, Igbo Jah. Anyị agachagokwa egwu nata kọsọ ebe anyị ga-abịara ya na ngwụ ma kọmanda anti-court ma nke anti-kidnapping ma nke SARS. We went to SARS office. From there, Chai. We now went to anti-court. Anti-court knows. So along the line, so the commander now called. So we all guess, or probably we all guess, I believe the man wanted to release maybe one or two, I don't know. They maybe indicate Hebrew. So he now called Igbo Jah to come and give them advice. When you take advice, and I am already the system just had gunshot back towards the gate. Igbo Jah a Mechigokwa. I want another that cell part when we had the gunshot. Somebody will also sign up no uncle Igbo Jah. Accidental discharge. Accidental discharge. That is it. Nothing more, nothing less. And dunya baleba is the guy occasion I got on. That is what baffles everybody the most. The commander arrested him and put him in cell. The guy immediately. He was very, very mad and sad. As in, my dear, show me nature. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo ma gere ya bụ ozi olu nke so ya. Ya bụ ihe abụghịkwa na obere ihe, ụmụnne m. Ihe mere ihe fularịrị ndị Enugu maka na ya bụ nwanne anyị a na-ekwu okwu ya bụ otu onye n'ime ndị jidere egwu ogene ma jisie ya ike kamgbe ọtụtụ afọ ndị so wee na-akwalite egwu ogene bụ egwu eji wee mara ndị Enugu ma bụrụkwanụ egwu eji wee mara ndị Igbo. Ya bụ Igbo Jah, egwu ogene nke ya dị iche. Ọ kụọla ya bụ egwu ọtụtụ afọ, mana ụfọdụ oge a sị na o mewere ma chi ekweghị. Mana dịka o si wee na-agba mbọ, ọtụtụ ndị mmadụ ndị niile nọ ya gburugburu mara na ọ bụ nwoke na-agba mbọ megide ndị hụrụ ya n'anya, ndị nọ ya nso, wee kpakọọ isi ọnụ wee hazie ya bụ nwa amadi, hazie ya nke ọma ma gonyekwa ya ụgbọala Siana dịka nsi wee nụ, wee pakejie ya bụ nwa amadi ọfụma, nke bụ na ọ pụta ịkụ egwu
ịhụ ya ihu ebube ya ya bụ nwa amadi ndụ wee bidokwe n'ụwa bịawa ya n'ahụ a na-akpọchazi ya mmemme ebe dị iche iche ma na-akwụ ya ụgwọ nwere isi mana lezianụ ka ihe niile si wee ghasazịa. Nke mbụ ana m asị ka mkpụrụ obi ya bụ nwanne anyị nwoke bụ Maazị Okezie Mba bụ Igbo Jah zuru ike na ndokwa. Ise wee na-ekpekwanụ na-asị ka Chineke nna tie ezinụlọ ya aka n'obi ma tie ndị niile ndị ya bụ ọnwụ metụtara ma ndị ikwu na ibe ya ma ndị hụrụ ya n'anya ma ndị fans ya wee na-asị ka Chineke tie onye ọbụla aka n'obi. Dịka anyị nwetachara ya bụ ozi anyị asị ka unu manụ ka anyị si arụ ọrụ ka anyị wetuo nnọọ obi ala ma chịkọta ya bụ akụkọ site n'ụzọ dị iche iche ka ọ hapụ ịbụ nnọọ na anyị si otu ebe wee weta ya bụ akụkọ ụdị ha mere. Anyị wee na-ahụ akụkọ dị iche iche ndị nọ n'obodo Naijiria ndị derela ihe gbasara ya bụ ọnwụ nwa amadi ka anyị gụpụtara unu dịka ndị akwụkwọ akụkọ Daily Post si wee dee ya. Dịka m na-agụpụta ya, o nwere ụfọdụ mkpụrụ okwu m agaghị akpọpụta otu esi wee dee ya ebe a mkpọ ya unu ga-aghọta ya mana ndị Facebook na YouTube nwere iwu dị iche iche ha ji ejide anyị n'ihe anyị na-arụ. Ha si outrage as trigger happy policeman gbuos Enugu popular musician Igbo Jah. Ha si tension is high in Enugu, the co-city capital, following the ogbugbu of a popular Ogene musician Igbo Jah by a police officer attached to the anti-cult unit of the Enugu State Police Command. Hewesi Daily Post reports that angry youths are setting bonfires at Obiago and Asata areas of the metropolis in protest. It was gathered that the musician was gbagbuo by anti-cult police operative on Friday night. Hewesi sources said the musician attended an event at the anti-cult office during which a police officer gbagbuo him. Wegakwaniru Wenasi, Igbo Jah was rushed to a nearby hospital where he was confirmed onwuola on arrival. Hasikwa, Enugu State Police Command confirmed the incident in a statement on Saturday by its spokesperson, DSP Daniel Ndukwe. According to him, a male police inspector serving in the anti-cultism tactical squad of the Enugu State Police Command has been arrested and detained for the alleged ogbugbu of a male traditional Ogene musician, Okezie Chikezie Mba, popularly known as Igbo Jah. Otu a ka ya bụ akụkọ ka dị wee gbadawa mana ebe a m gụrutere unu ebe a bụ ebe nche na ọ kacha wee dịrị mkpa na ya bụ ihe dịka anyị si wee hụ ebe a na asị na ọ bụ na ndị akwụkwọ akụkọ Daily Post dere na ihe ndị uwe ojii kwuru bụ na ọ bụ na anti-cult ka ha gara mmemme nke ahụ ka anyị hụrụ ebe a. Udo dị. Ozi ọzọ anyị ga-agụpụtara unu ebe a dịka anyị si wee hụ ya n'akwụkwọ akụkọ ndị Channels TV. Hewesi, the governor of Enugu State, Peter Mba, has mourned the untimely onwụ of popular Enugu musician Okezie Mba, popularly known as Igbo Jah. Hewegakwaniru wesi, a statement by the Police Public Relations Officer, Enugu State Command, State Headquarters, Enugu, DSP Daniel Ndukwe, said the musician was reportedly leaving the squad's headquarters after a friendly visit when, for reason yet to be ascertained, a police officer fired his rifle, hitting the victim. Hase, according to the statement, the incident occurred around 8:10 p.m. on October 25, 2024, at the Tactical Squad headquarters. The officer, who is a member of Anti-Cultism Tactical Squad of Enugu State Police Command, has since been arrested and detained. Ewebiazia ebe Governor State Enugu kwuru okwu maka ya bụ ihe. Asị, in a statement on Saturday, the governor described the incident as unfortunate. In quote, the unfortunate onwụ of popular Ogene musician Igbo Jah. I received
with a deep sense of grief the untimely ọnwụ of Okezie Mba, popularly known as Igbo Jah, under a very sad circumstance. It is a huge loss for us as Ndi Igbo in general and Ndi Enugu in particular. Ya bụ gọvanọ agakwa n'iru wee na-asị, he was one of the Enugu and Igbo talents who continued to popularize the Igbo culture through their Ogene music. Osikwa have been briefed by the police and have equally ordered a thorough investigation into the matter to ensure justice for him, his family, and his fans around the world. Owene emechi ya bụ okwu sị, on behalf of Ndi Enugu, I also send my heartfelt condolence to his family and fans. May God grant his soul eternal repose, the statement said. Otu aka na-achị steeti Enugu bụ gọvanọ Peter Mba si wee kwuo okwu gbasara ya bụ ogbugbu nke egburu Igbo Jah. Ụmụnne m, nke akụkọ ụwa gaala ka m kwukwa n'uche m nke nji bụrụ mmadụ. Ọnwụ nwa amadi a akpọrọ Igbo Jah, ya bụ ọnwụ nwere ka o si wee dị o. Ndị steeti Enugu ọ gịnị na-emenụ? Ya bụ ihe mere ebe a ekwesịrị ilebe ya anya nke ọma, ekwesịrị ilebe ya anya ma lebe ya anya nke ọma, maka na ị gaghị asị m na onye uwe ojii gburu ya bụ nwa amadi na ọ maghị ụma mee ya, na ọ bụ mistake ka o mere. Onye uwe ojii ji egbe AK-47, unu manụ ka mgbọ AK-47 si apụ, wee gbaa ya bụ nwa amadi. Ịhụ ya bụ ihe onyonyo, anyị agaghị ewepụtanwu ya otu o si wee dị n'ihe onyonyo a, kama ọ bụrụ na ị chọrọ ịhụ ya bụ ihe onyonyo otu o si wee dị, aga m etinye link WhatsApp channel m ka m mara ma ndị WhatsApp a ga-ekwe ka etinye ya ebe ahụ. Aga m etinye link WhatsApp channel ị ga-efolo ka ịhụ ya bụ ihe onyonyo ma hụ ka ozu ya bụ nwa amadi si wee dị. Egbe nwa eji wee gbaa ya AK-47 ọkwa ya, mgbọ AK-47 na-apụ ofu. Ugbo ole ka a gbaziri ya bụ egbe, ma o nweghịzi onye ọbụla ọzọ, o nweghị onye ọbụla nọ ebe ahụ ma ọ bụrụ na ọ bụ mistake. Mgbọ ole pụrụ n'egbe, o wee bụrụ sọsọ otu onye ka ya bụ mgbọ gwụchara n'ahụ ya. Commissioner of Police na steeti Enugu, ana m asị unu lebekwanụ ya bụ okwu anya nke ọma, lebenụ ya bụ okwu anya nke ọma. Aka m anụrụ na izu ole na ole gara aga ka aka gara Isukwu Atọ gaa lie otu onye ọzọ na-agụkwa egwu ogene na steeti Enugu, na-agụ egwu n'ụfọdụ ụlọ oriri na nkwari nọ na steeti Enugu, bụ onye nke a sị na eji poison wee gbuo. Wee na-asị nke a ọ bụ ihe ndị bekee na-akpọ coincidence, ka o nwela ebe mmiri si wee baa n'opi ụgbọgịrị. Nkwanụ nke mma gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmara n'etu anyị si eme ya, deere ebumnuche gị etu si wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye, ekelekwa gị wee na-asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow. Ma atọ ọkụma, Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị nwe m, ekelekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.